Igbo ndị ọma, ekene m unu o. Enugu steeti be anyị, ekenekwa m unu. Ndị Udi ndị ọma, ekene m unu. Ụmụ Ojebe be anyị, ekene m unu o. Ndị Umurumgbe be anyị, unu eme aka o. Dewonu. Ọja ndị Igbo ekene. Tata bụ ụbọchị pụrụ iche na ndụ nnukwute maazị, nnekwu maazị bụ Maazị Chukwuebuka Odo, aka ji ọkụ latrik eme ọgọ. Tata ka Maazị Chukwuebuka Odo gbara arọ ọfụ. Tata ka a na-eme ncheta ọmụmụ ya. Ọja ndị Igbo wee sị ka mba ụwa tikọọli ọnụ wee gọọrọ ezigbo maazị a ọfọ ọma. Maazị Chukwuebuka, Ọja ndị Igbo sị na ọ ga-adịrị gị mma, na ọpụpụ na mbata gị ga-abụ ije awele. A sị m ka Chukwu Okike Abịama kwara gị ụzọ ebe ụzọ na-adịghị. Werekwa ohere a na-agwa mba ụwa na ọ bụrụ na ị rụchaa ụlọ, chọọ ka ọkụ gị bụrụ kwụrụ chịm, bụrụ enwube anyụ anyụ, sị gị biko gị kpọtụrụ Maazị Chukwuebuka Odo, aka ji ọkụ achọ ụlọ mma. Maazị Chukwuebuka, ya gaziere gị o. Mba ụwa, gọọranụ m ya ọfọ ọma o.